ya gazielu nwoke gazielu nwaanyị. Nwanne mmadụ, famili nwere onye na-ediri ibie. Mgbe ọbụla nwoke na nwaanyị nke bi n'ezinụlọ bidoro chibe oke mgbe ọbụla nwanne ebidoro chibe oke na eni famili ọbụla bibu n'udo, nwanne ị na-enye ife dị n'ụlọ ebido pụba n'ama. Gị nwa bụ onye ka na-achọ ibe ezinụlọ, gị nwa bụ onye bagoro aba, ịnidiri ịghọta na famili nwere onye na-ejiri ibie. Nwanne ada echi oke na famili, nwanne oge nweriri onye ga na-eme neta agharụ. Enwere ike ọ bụrụ nwaanyị o, enwere ike ọ bụrụ nwoke, mana oge nweriri onye na-ejiri ibie. Nwanne ọnya ka o ji dị mkpa nna idu n'ezinụlọ maọbụ nne idu n'ezinụlọ. Nwanne mgbe ọbụla a chọrọ nne maọbụ nna ahụ nke dị n'ezinụlọ, nke ahụ bụ onye ahụ na-eweta udo, nke ahụ bụ onye ahụ na-eme nwanne ka udo dị na ya bụ ezinụlọ. Nwanne ịfụ ihe dị n'ụlọ ebido pụba n'ama, ịfụ ihe dị n'ụlọ ebido pụba n'ama. Ihe mere ọtụtụ ezinụlọ nke bibi n'udo nke mechazielu na nke ikpeazụ a ife dị n'ụlọ bidozie na-apụta n'ama bụ nwanne na ya bụ onye ahụ na-ejiri ibie na ọ nọrọzi, na ya bụ onye ahụ na-ejiri ibie nwanne na ya bụ onye ahụ na-achọghị ya na afụrọzi. Ị kwesịrị ịghọta nwanne, ị nidiri ịghọta na famili ọbụla nwere onye na-ejiri ibie. Chekie onwe gị ma tụne marụ na ịbụ onye ahụ kwesịrị iji na-ejiri ibie, maka na ada echi oke na famili ọbụla ị pụtara nwanne ịfụ ka onye ọbụla na-echi oke, ịfụ ka onye ọbụla na-ekrem rit, ịfụ ka onye ọbụla na-eme ka ọ bụrụ nyanwa ka ọ ga-anarụ. Nwanne ị marụ na ama nga aga, ị marụ na ife dị n'ụlọ ga-ebido pụwa n'ama. Ị ma na mgbe ọbụla na agbata obi ga na-agbakọ, na famili ga na-agbakọ mgbe ọbụla. Nwanne ị kwesịrị ịghọta na onwere onye na-ejiri ibie. Jụọ onwe gị na abụmonye ahụ na-ejiri ibie. Famili bụ ngwugwu ekechiri ekesi, nke ọbụla ịtọgịtara nwanne ịma na-ejibie. Famili enwere fọmụla nke ọbịa na-enwe patan, kama na ọ bụ ngụnwa bụ onye ga-atọ nya bụ ute, ngụnwa bụ onye ga-atọ onye bụ ute, ngụnwa bụ onye ga-enene onye ahụ ọ bụ gị na-abụ mmalụ na ọ bụ ngụnwa bụ onye kwesịrị iji na-ejiri ihe, maka na ịnwụchibe oke echibe oke nwanne. Ọnya bụ na ife dị n'ụlọ ebido pụba n'ama, na-ịpụtara n'efere mba ụwa maọbụ na ịkpọbara ụmụnne maọbụ ụmụnna maọbụ ụmụnna dị nwanne ga-afa bịa dozie nya bụ okwu. Enwere n'ihepụ ọ ga-ehepụ gị nwanne. Gị nwa bụ na onwe gị ife ga-agba onwe gị mitin ma tụnee n'eziokwu na ọ bụ ngụnwa bụ onye ahụ kwesịrị ejiri ibie, na ọ bụ ngụnwa bụ onye kwesịrị iweta udo na nya bụ ezinụlọ, na ọ bụ ngụnwa bụ onye ahụ kwesịrị ime ka udo dị na nya bụ ezinụlọ. Nwanne ịnidiri ịghọta na onwere onye na-ejiri ibie. Ị kwesịrị ịghọta nwanne na onwere onye na-ejiri ibie, na ife mere sọ famili ji awa bikata n'udo aghasaba ahụ. Ikekwu na-achọghị onye bụ onye ahụ na-ejiri ibie, ikekwu na-achọghị onye bụ nne ahụ maọbụ nna ahụ nke ahụ na-eme ka udo dị. Nwanne achọzie ya afụ ife dị n'ụlọ ebido pụba n'ama. Nwanne mmadụ, enwere onye na-ejiri ibie. Jụọ onwe gị na abụmonye ahụ na-ejiri ibie. Nwanne jụọ onwe gị ma gbaa mbọ ka ị bụrụ onye na-ejiri ibie. Ọ dụrụ nwoke, ọ dụrụ nwaanyị, onwere onye ọ dụrụ iche. Nwanne mmadụ, ya gazielu nwoke gazielu nwaanyị. Dịka ị na-atụsara m ozi a, sọskraịbụ ọ na my YouTube channel. Ya gazienu ise.